Umigo, ekele m ndị Igbo niile nọ mba dị iche iche na masị nke echi ya zịla ọ ga-adịrịrị niile na mma. Ọ bụ Chizi Ani ka ị na-ekiri na nkịta na eziokwu bụ ndụ. N'eziokwu bụ ndụ nke ụbọchị tata, ihe anyị ga na-arụtụgasị aka bụ ihe na-eme na mmadụ na-aga n'iru, ihe na-egbutara mmadụ agamniru, akụ na ụba, udo, ogologo ndụ na nchekwa. Ndị Igbo kwuru okwu wee were okwu ekwuru a na-akpọ ogbenye. Ihe ọ pụtara bụ ogbenye maka na ndị nna nna anyị ha mechara nwara na nke bụ eziokwu bụ na onye chọọ ịga n'iru na ọ ga na-emesapụ aka, na ọ ga na-eyi oyiye, na ọ ga na-enyere ndị ọzọ aka ka ihe wee na-agara ya nke ọma. Ọ bụ ndị be anyị bidoro ya mara ya wee kwuo ya n'okwu wee were ebe apụtasị na ogbenye ya bụ ogbenye ihe, ogbenye ihe ọma, ogbenye nyere mmadụ ibe ya aka, ogbenye afọ mmadụ ibe ya n'anya. Ya bụ ebe ahụ a na-eje enyekarị apụtazie asị na ogbe a na-enye ndị ahụ a na-enyekwa akpọbazie ha ogbenye maọbụ ogbe a na-enye. Ya mere n'ịchọ ka ị gaa n'iru, ịchọ ka ihe na-emere gị nke ọma, ọ bụghị ihe niile ka ị ga-eje na nkewa dibịa a na-agbara gị ya n'afa. Ọ ya mere na ị ga na-ekiri Kpakpando TV, na ị ga na-esonyere anyị na Kpakpando TV mana YouTube, mana Facebook, mana na-esonyere Chizi Ani, mana nke anyị na-eme na redio na Solid FM. Ị na-esonyere anyị ịfụ na ebe a ka anyị na-agwa nke bụ eziokwu n'ihe gbasara ọdịnala Igbo, n'ihe gbasara ihe ga-eme ka isi n'oru mmụọ, isi n'oru agbụ mmụọ nke ndị bịara abịa na ụfọdụ ndị asara isi kere ndị Igbo nakwa ndị isi ojii ndị ọzọ. Maka na isoro ntọala ndị be anyị, ndị ụmụ ndị nna nna anyị ha ndị ochie ndị gboo mere, ha emegoro anyị usoro ihe anyị kwesịrị ịda na-eme ka ihe na-agara anyị nke ọma, ka anyị na-ebi ogologo ndụ, na-ebi ogologo ndụ n'ime ahụ isi ike. Ya mere ha ji na-ekwu na onye na-emesapụ aka na ihe na-agara ya nke ọma. Ya mere ha ji na-ekwu na ogbe na-enye, na ogbe na-enye na ihe na-agara ha nke ọma. Nwanne m nwanne m nwoke, nwanne m nwaanyị, gịwa bụ onye na-ekiri m na mba ụwa ọbụla ị na-ekiri m ugbu a, bido ugbu a mesapụ aka. Mana enyi nke bụ eziokwu ka ị ga-esi mesapụ aka bụ ibidogodo n'ụlọ eji kpọọ ogbe, jee bido n'ogbe unu yebe aka. Ị na-enye aka nyere ndị okenye aka, ndị ga-eji obi anwụrụ igwe na-agọrọ gị ọfọ kwamgbe a na-agọrọ gị ọfọ, na-enye ndị nọ na mkpa. Ọ bụghị oge niile ka ọ bụrụ sọsọ ego ka eji enye ihe. Ebe ahụ nke ahụ iwere, oge ahụ iwere, mkpa ahụ iwere ije ihe ndị mmadụ obi umeala. Ụfọdụ oge eje nọnyere mmadụ, nyere ha aka mee ihe dị iche iche. Ị na-eme ya, Chukwu okike ga na-atọpụ ihe ọbụla kere gị agbụ. Ị na-ewere onwe gị, ị na-aga n'iru. Mana iwegwarị akụ, ị na-ejiri akụ gị wee na-enede ndị ọzọ. Ị site n'ogbe gị wee yebere nne mmadụ aka, site na agbata obi gị, site na ụmụnne gị, site na obodo dị iche iche. Nwanne, ihe a ka ndị ọcha mụtara. Ka m tụpeghị gị azụ ka ị wee mara na nke a bụ eziokwu. Cheta na ndị ọcha, ndị niile wee akụ na obodo ndị ọcha dị iche iche, na ha were nke ha kpọrọ foundation dị iche iche, ebe ha na-ewere akụ ha wee na-eje enyere mba dị iche iche aka. Ị na-afụ ka ha na-ada? Mba, ndị niile na-eme ụdị ihe n'otu ada ọ ndị nna nna anyị ha mebere ya. Kama ụfọdụ ugbu a ihe egbochi na ha isi, ndị omenala bịara abịa, ndị asara isi, ndị okwu na ụka, ndị si na ha bụ ụka, emebicha n'ihe niile wee were ụbụrụ ndị isi ojii ụfọdụ wee tụfuo, wee weziri nke ndị bịara abịa, mere na ndị bịara abịa na ọ na-agara ha nke ọma. Maka na ije ịfụ na abịa wọrịsịa ndị isi ojii, ha na-achịta azụ debe ahụ na ha na-ewetara unu ihe wee na-enyezi ndị mmadụ ihe n'efu. Mere na ụfọdụ ka egobiri ugbu a, ka ụfọdụ ndị ajọ mmadụ n'ime ndị Igbo, n'ime ndị isi ojii na nwoke ma nwaanyị, jezie debe ya baza afọ otu dị iche iche ha kpọrọ foundation, na-eji anara ndị ọcha ego, ndị ọcha enye ha na ha na-enyere ndị ihe na-atụ n'ọnụ aka.
na-ebu ihe akụ na ụba. Ịfụ na ndị ọcha na-aga n'iru, ndị niile bụ ọgaranya dị iche iche n'obodo ndị ọcha dị iche iche were ihe dị iche iche, ogbe dị iche iche ha na-enyere aka kwa afọ kwa ọnwa mere na ọ na-agara ha nke ọma. Nke a bụ ofu ihe gbara ọkpụrụkpụ onye ọbụla chọrọ ịga n'iru, chọrọ ịbụ ọgaranya ga na-eme. Ị ga na-enyesapụ aka, ị ga na-eme, ị ga na-enye ndị mmadụ, na-enyere ndị nọ na mkpa dị iche iche, na-enye aka ndị otu dị iche iche. Ebe ọ bụla ihe na-aga nke ọma, ndị ọrụ dị iche iche, ewere ogbe ikwu kwesịrị ịchọpụta ndị ọdịnala, ị na-enye aka ka mmụọ ndị Igbo na-aga n'iru. Gwa gị nke bụ eziokwu, ị na-eme ọkachasị ndị na-akwado ọdịnala, ije jụọ ese dị iche iche, ewegoro ndị nọ n'ebe dị iche iche kwụọ ụgwọ, ewe ndị ha họpụtara na-eji akwado ndị sagasị ọdịnala dị iche iche. Nwanna mmụọ Igbo na-ejere ha ozi, na-echekwa ha, ihe na-agara ha nke ọma, ha na-eme ọfụma, ha na-eme ọfụma nke ukwuu. Ya bụ, ịchọ ịga n'iru, ịchọ iwu udo, ịchọ inwe aṅụrị, bido ugbu a kwalitebe nke ndị be nna nna gị ha, kwalitebe ihe gbasara ndị Igbo, kwalitebe gbasara ọdịnala. Jee n'ezinụlọ unu, jee chọọ ndị ị ga na-enyere aka. Jee n'ogbe gị, jee chọọ ndị ị ga na-enyere aka. Jee na ebe dịgasị iche iche, soro enyere aka ka ihe na-aga mma n'obodo. Nke a ga-abụ eme ka ihe ji gaba echeta gị. Ogbe na-enye, cheta na ọ bụ ya bụ isiokwu anyị nke ụbọchị taa. Ụfọdụ si na ogbenye, mana ọ bụ ogbe na-enye ihe ọma. Ị nwere ike ụfọdụ ji ịmara na ngwanezie n'anya ndị ụfọdụ ghọtagoro ihe a niile bụ ndị ọgaranya gara aga. Ha jee n'ebe dị iche iche, ewe ndị ha na-azụpụta, ewe ndị ha na-ebunye ego, ewe ụlọ ọrụ dị iche iche ha na-akwado, ewe ndị nọ na mkpa dị iche iche ha na-akwado. Ụfọdụ jee n'ụlọ ọgwụ, ha kwụọrọ ndị mmadụ ụgwọ ụlọ ọgwụ ha, ụfọdụ akwụọ ụgwọ akwụkwọ, ụfọdụ ihe ndị na-akwalitegasị ụlọ ọrụ dị iche iche aka. Mmụọ dị iche iche na-enye aka dị na ana Igbo. Nwee na-asị gị taa, iwe ike na-eche ya n'ụzọ, mana nke bụ eziokwu, ekwe mana ihe na-afịa ala, ọkachasị oge ndị mmadụ na-ewere oge ha ka ị kwesịrị ịda na-enye. Wee yie aka ka ihe gaba nke ọma n'ala Igbo, ọkachasị ndị ga-akwalite mmụọ dị iche iche na be unu na n'ala Igbo, ma ndị ihe ọbụla gbasara ọdịnala. Tinyebe ya ọfọ eji ndị eziokwu gọrọ gị ga-ele, mvọfọ ọma a gọrọ gị ga-ele, ihe ọma na-amịrị gị. Kwado ọdịnala, kwado mmadụ ibe gị, jee n'ogbe gị, jee yebe onyinye n'ụzọ ọbụla ihe ọma ga-abara ndị mmadụ uru. Ịfụ na ihe ọma agaghị akọ gị. Ọ bụrụ na ị chọọ ka ihe ọma ghara ịkọ gị n'ụwa, ọ bụrụ na ị chọọ ka ihe ọma ghara ịkọ gị n'ụwa, nwanne, jee yebe onyinye, jee yebere ndị mmadụ aka, jee kwalitebe nke ụlọ ọrụ dị iche iche, jee kwalitebe ndị mmadụ dị iche iche, jee yebere ndị nọ na mkpa dị iche iche aka. Ime ya, ihe ọma agaghị akọ gị, ihe ọjọọ agaghị na-eme gị. Ịnọgodoro na mkpa, ịnọ na mkpa ọbụla, mmụọ ndị ahụ ị na-enyere aka, mmụọ ha ga-ekuni wee bịa zọpụta gị n'oge na-adịghị anya. Ihe agaghị na-esiri gị ike. Ichebe echiche ọma maka mmadụ ibe gị, yebere ogbe gị aka. Ogbe gị bụ ogbe Igbo, ogbe gị bụ ala Igbo, ogbe gị bụ ọdịnala Igbo, ogbe gị bụ na ezinụlọ gị, na ụmụnna gị, na ụmụnne gị, na ndị ikwu na ibe gị. Ọ bụ ha bụ ogbe gị. Jee yere ogbe gị aka ka ihe dịrị gị na mma. Nke a bụ eziokwu tata. Ime ya, nwanne, site n'afọ a, site na ugbu a taa ị na-ekiri m, mee ya ka ịfụ ka ofu afọ ga-adịrị gị, ka ịfụ ka ọnwa ga-adịrị gị, ka ịfụ ka izu a ga-adịrị gị. Ọ ga-adịrị gị na mma. Yebere ogbe gị aka. Ọ bụ ihe nzuzo pụrụ iche ndị gboo mere ka ihe wee na-adịrị ndị mmadụ aka. Ha ji sị ogbe na-enye. Jeso ru na-enyere ogbe aka. Bịa yebe aka n'ihe anyị na-eme, bịa yebe aka n'ihe a na-eme n'ọdịnala, bịa yebe aka ka eje kwalitebeze mmụọ na-agọrọ gị ọfọ dị iche iche. Aje ọ bụrụ na nọ n'obodo dị iche iche, n'obodo oyibo, na ndị mmadụ ga-apụta, anyị ga-eje n'obodo dị iche iche jee gọrọ gị ọfọ dị iche iche ka ịkwalite afa gị adị n'ihe na-eme. Ndị afa gị soro na mmụọ ndị mmụọ ga na-eje n'ozi n'obodo dị iche iche n'ala Igbo, n'ebe niile, kwa ụbọchị niile. Ya mere, m ji asị gị, ihe zoro ezo ndị gboo debere bụ ogbe na-enye. Imesapụ aka ka ị na-eme nke a, ọ ga-adịrị gị na mma. Echefula ije na-ekiri anyị na Kpakpando TV. Gwa ndị ọzọ soro ya na Kpakpando TV na Facebook, na YouTube, na ebe niile. Soro m Chizi Ani
ọ ga-adịrị gị na mma ma echefuna ewere ajụjụ gbasara ọdịnala na ihe ọ bụla ị chọrọ ime ka anyị wee na-aga n'iru mee ọ dị mma wee na-asị na ọ ga-adịrịrị gị na mma ka ị na-akwado nke anyị na-eme ka ị na-enye aka ka ọdịnala Igbo wee na-aga n'iru na wee na-asị na ọ ga-adịrị gị na mma akara ekwentị ahụ n'ihe onyonyo ewezi ka o si masị gị iso wee na-enye aka ka anyị na-akwalite ọdịnala na-agbasa ozi ọdịnala na-eje n'okwu mmụọ dị iche iche na-eme ndọkọnata na-esepụta n'afọ ụwa si eme ya ọ ga-adịrịrị gị na mma kwado nke anyị na-eme ozi ka o si dị kwado anyị dịkwa akara ekwentị n'ihe onyonyo gị ọ nọ n'ihe onyonyo gị ọ ga-adịrịrị gị na mma ka ị na-eme nke okike Chukwu kere Igbo mmụọ na-enye aka mmụọ na-anye ngozi mmụọ na-echekwa ga na-echekwa gị na-enyere gị aka na-emere gị ihe ọma mmụọ na-eme ihe ọma ga na-emere gị ihe ọma ka ị na-akwado ọdịnala ndị Igbo ka ị na-enyere ndị ogbe Igbo aka ọ ga-adịrịrị gị na mma abụ m Chizzy Ani wee na-asị udo dịrị gị nwa afọ Igbo ka ị na-akwado nke anyị na-eme ka ị na-akwado nke ndị Igbo ka ị na-akwado ọdịnala ndị Igbo